Ignatius, onye bika, onye brego. Onye bụrụ nwoke na-enweghị ihe mere nwoke obiọma. Nwoke were chọọchị yiri isu. Gị na-ebe. Ọnwụrụ mege gị. Onye nwụrụ, nna gị nwụrụ. Na onye ọnwụrụ. Nna m ọnwụrụ taa. Nna m ọnwụrụ taa ị ga-eji abịa sị m nna m ọnwụrụ. Anụrụ m ka ibe gị n'afọ na amasị m ajọ ọnụ gị na onye ọjọọ na mbere na m jụrụ gị ajụjụ. Akwa na mbe gị oruru m n'obi. Ọ bụ ideela anya na mkpụrụ obi mara the focus of akwa mbe. Akwa na mbe gị ọwa akwa onye nna ya nwụrụ. A sị na m nwụrụ nna ahụ m n'ime mmiri de. Nna atụ gburugburu n'ala ma ọ na-eme. Ihe awa akwa mmanụ ka mbe gị ihe. Ihe awa onye hụ nwụrụ ele ahụ ya. Ezinna ọma Ignatius onye bụ ike. One man base. Onye awọ omemma nga akwa. Ka awọ nga? Ka awọ omemma. Nwoke me nwụrụ. Nna fada. Ọ nwụrụ echi ka a ga-eli ya. Echi wụ 19th of June. Echi niile anyị niile ga-agbakọ mgbe wote gị ụtọ m. Asa onye ọbụla bịa bee. Asị the higher you cry, the higher your gift. Gị belite akwa ekilitere ego n'elu. Mana ibetu akwa gị bụrụ ọnụ laa. Onye ka m nọ ngụ maka asị ndị bịa gị ihe mere ya hụrụ. Gozie Okeke ga-anọ ngwa. Nkọli nwa Nsụka deche apa ma gaja agaje ele ahụ ọsọfịa dị ihe ahụ gaja agaja global update gaja agaje igbetọ ma ndị otu anyị niile bụ ndị na-eme ihe egwuregwu n'ala Imo steeti mana Nigeria ha niile ma ndị siche Brazil a ga-ahapụ bọọlụ agbaga lowe na abechaga beri alụ nna fada nsị mba m ga ngwa ga-atụkwa akwa m akwụkwọ mekwa akwa m ya adị mụọ pres na akwa m ga ngwa ada akwa m nwere ike m ga ngwa mbeta akwa m bụrụ aka la onye m ji eso m nọrọ m ụda hazie onwe m ọma mụrụ ụdị akwa m ga-ebe kemgbe gụgba ahụ ka a ga-ebe ma egbula lobe ya osi ha na mụcharị wa na-elo nlepa anya hụ ya m tụbere akwa nneọma ya bụ nke akwa mgbe ebula lobe ya ma a ga-etizi ya n'ala gba ka ihe ụba akwa ga-atabiri anyị tabiri akwa anyị ruo ntị etete nkọ onwe m n'ala bulite onwe m mgbe onwe m n'ala mgbe m na-adụ n'ugbere na-abụ ndata ego n'ọnụ nga ahụ asị mmadụ na-asị nga a na-akwa mmadụ ka ị ga-akwa onwe m nwa ya nwaanyị kwa na ọbịageri nwa ya nwaanyị ka atọ ụlụkwa ya bụ ada ọ bụ ya bụ ụka atụ ka ụka anọ na nwaanyị obikwa na Amerịka ya na di ya kwana Chinedu nwa bụ eze onye gbalala di ọ mụrụ ụmụ 12 na Amerịka ụmụ ya niile etocha na ote ihe ọgwụkwanụ nọọsụ dọwụ nọọsụ na Amerịka ebu ha etu ka o si nọrọ na Amerịka ote na-aghọrọ ndị ọcha nwa asị ụmụ niile trọkụ mụrụ ma prezidenti ndị Amerịka trọkụ eleghị na-akpọ Trump ọwụ otu ime Trump na trọs ọwụ otu aha trọ na ya ebe m tigere ke m tọrọ gị iti tọrọ ihe ọbụla end ya na ọnụ mawụ ọwụ ya na ụmụ trọk niile ka ya ghọchitara ha aka na-aghọ nwa ndị ọcha nwa ka ịhụ ọ nọ mma na Amerịka ya na di ya ekwenụ di ya otu obi o nwekwere nwa ya ọdọkwa ebe nwoke na nwere ihe nwa ya fada Henry fada Henry onye bụ ike fada echi nwa ogbedefe ya were nwa ya nwoke sị mba ya ji eche ọna Chukwu aja ndị nke ma ụmụ ha maka ha ga na-ezo nshi ndị ụmụ ha maka ha ga-agbarawa akwụna onye kesị mba nwa ya ga-awụ nọọsụ ya azụga na nwa ya awụpụta nọọsụ ya azụ ọhụụ nke ewure ego n'ime ebe ya dị Chineke ote ya atamaga ya si ya ga-arụ m na Chukwu ọrụ ele otu Chineke chirigodo ahụrụ ya hụkpu ya na alaeze bishọp bịaji ilie bishọp Ụkwụọma of Olu Diocese the authorizational bishọp kọlụ anyị ọ bishọp bịa gị ilie so nga anyị hụrụ ndị nsọ ele anya na mkpụrụ obi sị mba na ọnwụ na-abịa dị ije ọnwụ na-agada atọ ụtọ anyị niile jewa gwa ka anyị ga-anọ n'echi anyị gbakọlalụ ede nwekwana nwa nwoke ke na-ekwu oke ofere Kizito MC Igbudu ewerela ụkọ tegharị anọ na na-ekwufere ede gị na onye tọrọ Kizito nwa ogbede ka ị na-etigere de ọwara na-agbago Kizito nwa ogbede Kizito ihe ọ na-ekwukwana n'ọnụ nke ọbụla anyị mege mmemme ọhụ Kizito MC Igbudu ihe na-akpa ya asọ ụwa ya mba ọ dị n'ogbo ya bịa ka ugba ewere ụka otegharị ya n'ọnụ ọsọ ya ọ ga-ekwugo ụka kwugbuo onwe si ya lekwa ụka kwuo ọhụrụ ka anyị ede m na-ada ekwuli ụka nwa ogbede dị ka ma ụka ekwu asị ekwuli m ụka ihe na MC iwe ọ na-arụ ihe m na-aga anụma mana ebe ele niile lesa anyị niile deba onye fada Henry nwekwanụ nwa ya nwoke na anyị niile ga-anọ mgbe echi
ma ụmụ ya ndị ka ọdọ nọcha Amerịka asị ihe niile ọma nwoke memụrụ ụmụ 17 otu onye otu nwaanyị mụrụ ọbụrụkwa ọsọ ọlụ ndị obodo abụọ nwaanyị mụgide nwoke nwa akọ ya na 17 mgbe ọ bịara harvest mmadụ kwa m sọ oke m siri nụpụrụ ya mmadụ mma nne ma ọwa nke m kwuru ọwachi mana ihe mma na asọ mụrụ ọtụtụ ụmụ ya niile ba ụmụ ndị ka nwaanyị niile ma ndị nwoke ha bicha ha Amerịka otu ka ha niile nọcha n'ọkwa gọọmenti ọkwa prezidenti so ihe m ji na-ese ma nọ nga be akwamoto ọ gara m gara echi m direct my pattern of cryer akwago m nwee pattern amara na iso n'ihe a na-eme ma ịbịa mgbe abejisa akwa oyi enye gị sagoni oyi ọrịa my nomenclature but e were uniform eji aga dị area e were uniform akwara eji aga agịnị wee na-eme kama ọnwụ ike kwa tem na wee dị alive ịkwa ka gị wee dị alive maka chukwu a ga-ebu gị n'ụzọ aka ngụ echi ọwụdụ sọ life a ga-ebu gị ebe aga gbara na-agbago ebe ọla mmadụ onye nwụrụ na-eme onye ọwụ ị ga-eji akwụra ya uniform nna fada nwere m nwoke ma enwe mgbe m sị na aha gị onye bụ ike aha nna gị bido n'onye ma afọzie bụ ike ị ga-eji agawa awa omemma gị ịnọga na beri ya so onye ọzọ ị gaje gị iruwa chingazizipụ mmadụ na-ele anya na ahụ ọnụ ma na-eme invitation elela ilekwa invitation nke m oyete ka m ji ya elela ya anya na ahụ ndị ka ha rị nwa brief ọ bụrụ ndị ruoro ahụ ọnụ ka eji abalị aga m aga eme n'ishevu ngwa ga shevu ọlawa ishevu esi nwa na ịbịara mmega emega hụ kwụgwọ nwa maka ntụ m were shovel eji egwu ala ebibi gbuo ogo ọ kwadoro ala onye ọdọ ka ọ wụrụ ọwụkego beri ala ọwụkego izi beri ayu ọwụkwụ nwe ọmapụta amalaga n'ugwu a tibira ngụ kọtụ anya mmiri ntụrụ ịwụ ha na ge kọtụ ọmịa ya kọtụ nta mmiri ị na-agakwa beri ala eburukwe ha ga-eburulo nọnsens nna fada wo nna kem nwoke si n'ụmụazị hụrụ m ifu na ọ bụ ya na amụ m na baptizim mana asị eche m na baptizim ojida onye ọdọ eme amụwọ m nwa nwoke mere na amụ m na baptizim ka anyị na-anụ ụda n'ihe ha nna one man days ihe otu isiri laa ọnwa onye nsọ na-ala onye nsọ na-ala onye nsọ na-ala eze ebube ihe anyị ga-agụ ngụ echi thank you very very much anyị na-eme onye ọbụla ga-agbakọwa bịa anyị ga thank you